ntị eji m n'aka nunu ka burukwere oche na-eche ka mụ na nwanne m nwaanyị nachite bịakwa na-agba unu ihe a ga-abara anyị ezigbo uru maka na onwe ihe na-ama mma ka ịhụ nwa agbọghọbịa ma ọ bụ nne nwaanyị inwe akparụ na-emuke amuke oge okpomọkụ ma ịkpachaghị anya ọ ga-anapụ gị nne ọkwa ka ọ dị maka okwu anyị ji bịa n'ụtụtụ a ihe okwu gbasa ihe gburugburu ihe kwesịrị na-eyi n'oge ugbu a ihe kwesịrị na-eme n'oge ugbu a maka mkpemọkụ ahụ ndị bekee si onwe part 2 ị ga-ama ihe kwesịrị ime ndị bekee si na gị dehydrated and dehydration na-egbu ndị mmadụ ihe na-eme ebute ka nkụ akpụghị ịkpọ nkụ ahụ ịkpọ nkụ dịka anya ị na-afụkịta oge ụfọdụ ọtụtụ ndị mmadụ anya na-akọ ha ọkụ anya na-akọ ọnụ oke a na-aṅụ mmiri maka oke bụ kwesịrị na-aṅụ ezigbote mmiri ị kwesịrị na-eyi ụmụ akwa ga na-amịkwa obere mmiri nke nọ gị n'ahụ ịma ụmụ polo dịkwa mma mana nke a na-akpọ jesi eme nke a na-adụ adọ nke a na-adụ adọ eme ka na-akpọ jesi ị kwesịrị na-eyi ogbu ma ọ na-eme fri na ahụ ihe ya ọ na-agbakasịda ahụ gị n'ahụ maka ọ dị ka waterproof mana ịzụta polo nke ezigbo ya ka eji ụmụ kọtin eme gị nwere ike ihe nụ Monday to Sunday eme ya ọ ga-eme maka nke ahụ ihe ya n'ahụ ọ na-amị ọsịsọ amị owedi ihe kwesịrị na-eyi ụmụ light material ọgbụ ụmụ akwa ọ na-awa igi ga-eyi oge mgbe gboo mmiri na-ezo maka oyi nọrọ gị na-eyi ihe dịka sweta ọ ga-ekwe nghọta ndị oge ugbu a ndị ga-ahụ iyi sweta ịma nọ nsogbu ije nyocha onye ahụ enyocha ma makwa ihe ọ na-eme maka iyigodo ezigbo akwa gị na ahụ ga na-alụ ọgụ ya bụsị mgbe ị bịa yizie sweta ụfọdụ n'ime ha m ga-asị na ya m na ahụ yi sweta kịta nwere ka ahụ adịghị ya ụlọ nne m ụlọ mbụ nwere ike onye ahụ adịghị ya iyi aga n'ime anwụ adịghị mma ọ ga-akakwu njọ ọ ga-emekwa ihe nwa na-eme ga-eme ọka njọ emechi m biri n'ụtụtụ site aka ihe m ga-eyi lekịtalịka manya m ga-eyi ntụ ka m gawa ofu blaụzụ ma m hụrụ n'anya ma blaụzụ a ọtọtụnek nne chọrọ igbu onwe gị ọ dị nke a na-eme ike kata n'ụzọ dị ka ọ gị yipụ ya tụfuo ọtọtụnek a ahụrụ m na-ejigbo anya ntụ mkpemọkụ na-echikwa nne n'ụbọchị taa m yiji tọtụnek ule otu m na-egadi ịmana nchịkwa ọnwụ ka m yiri ihe tupu m na-esi n'elu agbatu n'ala apụ ezi okwu agwụ m ụdị ọchịchị jide m n'olu nsọ m jiri ya pụọ n'ime mkpemọkụ a ihe ndị Igbo onye na-aka egwu ka ọsọ committing suicide iji aka gị hụ ọnwụ si ya ngwa lekwa m ewere m onwe m ndị oyibo sị gị we die here we don't die anywhere no oge mkpemọkụ a ji nwayọọ leba anya ihe kwesịrị na-eji n'ahụ ka ọkụ ghara ikpegbu gị ma isi na-ebu ebu maka isi ndị ụfọ eme dịka m ga-ahụ ebe a na-agba ụgbọ na bus stop eme nke m n'ụtụtụ a m na-abịa isi obu n'isi m na-ajụ ka o tii ikuku si aba nwa n'isi anyị gaa ya nsị ga-ahụ na ọ ga na-esi isi maka anwụ mba anwụ dị a kwesịrị ịga-azụ okpu emume okpu dị iche iche a na-enwe nwee ndị na-enwe ntụpụ n'elu ikpu ya ikuku na-esi n'elu abanụ mana ikpu ha n'okpu a o mechi ihu gị anwụ ị na-emetụ gị n'anya ọ na-enye aka ị ga-atụkwa ugegbe anya nke a na-ekpu for anwụ maka ndị o nwere ma ị ga-aga ikpu ugegbe anya nke iji aga akwụkwọ aga n'ime anwụ isemenye ọ ga-ahụ anya mpịa ọzọkwa ugogbe anya ndị a na-abụ rọba uche gị dịkwa ya ọ nwere ike ime otu gị n'ihu onye ka m na-ekwe anya mpịanụ maka ma oyere ntị ọ bụ oyere ntị niile ka mmadụ kwesịrị na-ekita ndị a na-adị oke ibu dịka nke anyị dị wee nọrọ ebe ime ebe anyị nọ ebe a dị anyị mma n'ahụ mana ị na-apụ n'anwụ ọma nkakwa mma maka na iyere ntị anwụkwa ike nụrụ ọkụ n'oge ebe a ọ na-anụ n'ọkụ n'ahụ n'ime ọ na-anụ ọkụ na-ekpugo ọkụ ma wristwatch ị ga-eyi oge ugbu a iweta tishu gị gbaa ya n'aka gị yikwasa iwe onye na-enwe oke ahụ gị na-anụ oke ọkụ itiga tishu a gị wee wristwatch a tikwasa n'elu ka anyị na-enwe gị ọkụ
ịkwana onye ọ na-awụ iyi eri ntị ọ na-enwe ọkụ gị wee powder mesatụ n'ahụ niile ma gị na-eyi ya maka ị ga-eme ya otu a ọ ga-akpọkwa gị ọkụ ọ ga-agba gị ezigbo ọkụ maka mkpemọkụ ụda akwụkwọ nke eji egwu egwu ịmakwana mmiri ọkụ isiri esi na gas anụ ọkụ karịa mkpemọkụ anwụ na iwe ya azụ dome na-eji azụ kpọọ nkụ azụ kpọọ nkụ ozugbo azụ nwebiri ike inwe ike chekwa otu wiiki ọkpọbe nkụ ofu ụbọchị nsị gị ịsacha akwa tupu ị na-ewepụ ya n'ezi akwa akọla ịsacha akwa dome n'ime ụlọ ma chi na-enwu akwa ha akọla ihe ọbụla idome ha m na-ajụ ele ebe anyị na-agazi aga ụwa nka Chineke nyekwewa ya aka kpemekwanụ Chukwu anyị na-ekpeme Chineke na ka onye anyị ka ọ gbaghara anyị njọ anyị maka ahụ na mkpemọkụ dị otu ka otu ọkụ mmụọ ga-adị nwanna mụnwa uchi wee bila chụkwa m ịga ọkụ mmụọ nne chọọ ịga ọkụ mmụọ ihe ọbụla Chineke dobere n'iwu ka anyị dobekwu ya ka enigwe a ka anyị niile bụ ndị Igbo mee gịnị jewe enigwe maka na ọkụ mmụọ ọ bụrụ na anwụ a na-acha n'obodo anyị a dị otu a marakwa na ebe anyị nọ bụdo ebe weda dịtụdị mma na-ajụzi ụmụnne anyị na ụmụnne ndị nọ na ugwu Awụsa ọdịda anyanwụ biko kedu ka ha si ebi ndụ ka ahụ ga-adị ha ndị anọ dịka Katsina, Maiduguri, Adamawa, Yola, Yobe ebe anyị ma na anwụ nke ha na-apụ iche nwanne nwaanyị kedu ka ahụ ga-adị ha ịma na anwụ anọgo a na-ahụgo ụdị anwụ mgbe gboo site na mbido emeghị ha ga-akpọ ya amago ha otu ha si echekwa onwe ha ihe o ji dị anyị niile otu maka ọ dịbeghị otu a bụ ọ ka bido ebido anyị ka na-amụ otu esi anọ n'anwụ ịma mgbe mbụ ihe ndị mmadụ ha jikere ha kpọkee onye kemekemekeme oke wegoro taya ka ịkpọchi onwe gị Chineke menye ebe ke anyị si ebe ala mmụọ nwanne m anyị m gwara gị sị oge ụda iwe na-eyi tai ma kpọchi onwe gị nna jikwe nwayọọ ga-eme gị kegbuo onwe gị maka mkpemọkụ ụbọchị taa awụ ya na-akpọkwa taya ga na okporo ụzọ ị ga-akwado ịla tiga n'ime akpa iwe ebe ahụ a na-akpọ ọfịs iwepụta ya ji nwayọọ ime ya ike ọchị ahụ na oje na ntụ oyi maka ihe nọkwa na-ejiwu ntụ ọkụ ịma ozi mkpemọkụ ịma ntụ ọkụ ọ na-ekwo maka ọ na-ekwo eko ị na-ekwudi ntụ oyi asef ya bụ anwụ na abụghị ụfọdụ omedi ma ntụ oyi ga-ama nrụ ọrụ ntụ oyi ga na-ekukwa ọkụ mkpemọkụ a na-eko eko abịa ka ntụ ọkụ ọ na-eku ka ikuku eziokwu isi ikuku ka ntụ ọkụ ikuku ọ na-eku gị n'ahụ na ọ na-anụ ọkụ eme mgbe m na-asị lekwa ikuku na-abịa kana mgbe ihu ha anụ gị ahụ ọkụ anọ gị n'ahụ ihe m mejiri m bịa ga gota ihe a na-akpọ wipe mgbere gaga ndosate na wekwe tinye na mmiri ịmụdị ka a na-enwe ezigbo mmiri ebe ị na-aga ya ndị mmiri dị iche iche ihe ị ga na-aṅụ oge ugbu a ị ga na-aṅụ oke mmiri ekwenụ ka mmiri gọọ ga-agọ ekwenụ mmiri na-agụ m ka m tupu mba ịnọ nọ wee mmiri domere na nkọnkọ gị ebe na anyị nọ anyị nwụsakwa mmiri na nkọnkọ mana ọ na-aga ahụ ya anyị nọ anyị ṅụtụ mmiri maka ị ga na-aṅụtụ mmiri akpụghị ga-ata gị asụ akpụghị taa gị asụ iji onye eletrik na-ekwuzi nwanne m nchọzi isi ndị Igbo ndị ọma nwanne nwaanyị na-echi ya nwanne nwaanyị na-echikwa na maka akpụghị kpọ mmadụ nkụ sọsọ akpụghị kpọ nkụ o nwere ike igbu mmadụ ọ na-ebute n'ọya na ị naghị anụ maka sore throat nne nnukwu ọya na-eme gị enye gị ma antibiotics na-eme gị fiva nye gị isi ọwa nye gị ihe niile mkpemọkụ na-eji ọrịa dị iche iche abịa onwe ka ga-eji ejiri nwayọọ ma ihe ị na-eri ma ebe ị na-aga ma ebe ị na-anọ ma ebe ị na-ewere iko ha ekuo mmiri aṅụ ị ga-eji nwayọọ dị ihe bekee na-akpọ careful. Ị na-ekwudi akwa ndina gị kịta akwa bed ị ga na-eyuzukwa bụkwa cotton kịta bụ mgbe a na-eyuzu akwa bed nylon ndị a na ọ ga-abụ idina na bed ọ na-amịgharị ka azụ ọhụ ga-achọghị ya ị kwesịrị at least ịgachagodi ihe a niile na-anwụ bata ịnụ ha na akwa ndina gị ọjọọ kịta akwa abụkwa oge a na-eshi nri adọba ka nri si agba ụka kịta isicha nri tupu ị na-aga na-abata nri agbago ụka kịta isicha ha na nri rie onye ị na-eri biko ma ịnweghọgodi ihe ntụ oyi esidina nke ga-afọ iji nwayọọ ekwu ya emeghị m nwere onweghị
ebe ọ na-adọma nri ma o shie nri ọ kpọọ m so ya shiri ofe ihe a tupu na ya na-elota ofe agba n'ụka onwekwa onye gụrụ azụ onwekwa ịga n'ite ofe ya shie nwanne ya m sị ya ka ihe na-emekwana ya echedoro m na mkpemọkụ onye nọgide na-eche m so o wee eziokwu obodo dị igwe obodo na-ekpo ọkụ rice na-agba mmiri kịta ishicha rice white na onweghị itiri ya ịdọbịa bi na-apụta ọgba mmiri pịtọcha apịtọ ihe na-eme n'oge ugbo ahụ ị ga-eshiri ole ị ga-enwe ntụ oyi ma ntụ oyi na onwe na-ekpegbu ọkụ ụmụnne emeghị na na-ekpeji ọkụ ugbu a ma ụkwụ ị na-azọ n'ala na-ekpo ọkụ iko iji anụ mmiri na-ekpo ọkụ oche inwe nuru na-ekpo ọkụ ụgbọ ị na-agba na-ekpo ọkụ ebe na-ekpo ọkụ ọkụ anyị ga-aga n'obe ndị mmadụ oke iwe na-enwe ndị mmadụ ị na-aga n'ụzọ na gị na ebe a na-alọ gị na-azụ kedu ihe na-akpata ọga ọwa ike oke ikpo ọkụ ihe niile na-achị ya ọkụ na mana unu ga-ejiri nwayọọ ka ihe niile jee oyi anyị ga-aga n'obere ezumike anyị lobata ka mụ na nwanne m nwaanyị gwa unu ihe ọzọ unu na-ekwesịghị na-eme ka unu anyị na-ekpe oke ọkụ anyị na-abịanụ